Ndị Anambra bi na Lagos bụ nke gbakọtara ọnụ na Police College Ikeja, Lagos iji wee merube ụbọchị omenala ndị Anambra. Nyabụ ihe mmemme bụ nke a na-eme kwa afọ ọbụla ma bụrụ nke na-adọta ọtụtụ ụmụ nwoke nakwa ụmụ nwaanyị ndị steeti a bi na Lagos iji wee rie nri ma nwekọrịta mmanya ọnụ. Dịka otu na-akwụ akwado amụma ọrụ mmepe ga-egosipụtakwazi ọmarịcha omenala ha ketara n'aka ndị nna ha n'ụzọ pụrụ iche ga-adị ebube ma bụrụkwazị nke a ga-anọ n'ime ya wee tinyekwazi ụtụ nke ya na mmepe nke steeti a bụ Anambra. Justice Onyemobi, onye nta akụkọ anyị nọ na Lagos, bụ onye nke kpọkọtara akụkọ etu a si wee merube ya bụ mmemme omenala. Ya bụ mmemme nke were ọnọdụ na Great Ultimate Fitness Club Arena nke dị na Festac Town na Lagos bụ nke kpọkọtara ndị eze ọdịnala na ndị ama ama na ndị na-azụkwa ahịa na ahịa ahụ. N'okwu mmepe ya, onye bụ onye isi na ya bụ ọgbakọ, Nze Basil Osukwu, kenere ndị bidoro ya bụ otu iji wee kwanyite udo na ịdịkọ n'otu. There because united we stand, divided we fall. All this politics, they are divided. The OAU must always be a bond, united, so that when we keep face our common enemy. Thank you very much. Ka ọ na-agụpụta ozi ekele ya, onye chairman nke Old Agwata Union, Maazị Patrick Umerioha, kwuru na ya bụ mmemme nke awamji bụ nke ga-aga n'iru ị na-ejikọ ha ọnụ ma mekwa ka ụmụ ha matakwa maka omenala ha. Ya bụ onye isi oche kwuru na ihe ha ji ekene Chineke bụ na o nyere ha ngọzi pụrụ iche na azụmahịa ha, mere ha ji wee nwee mpụtara ego ha ji gagote ya bụ ji nke ha na-eri n'ụbọchị. Celebrate uru Chineke jiri wee gọzie anyị, ahịa anyị zụrụ from January wee ruo oge dị ugbu anụ a, ngọzi Chineke nyere anyị, ahụike nke o nyere anyị, so ọnya ka anyị gbakọrọ tata wee na-celebrate wee kpọọ ya ịwa ji. Ile anya akụ anyị nwetara ka anyị ji wee jegoro ji were waa ya tata, and ọ Chineke bụ onye na-eme ihe ndị a niile. Ka ọ na-atụnyekwa ọnụ nke ya, Maazị Chukwuemeka Ọfọkansi, Nnamdi Okoye nakwa Godwin Nwosu kwuru na njikọta nke otu Old Agwata Union na ya bụ ahịa emeela ka ha nwetakwa ọtụtụ nzere dị iche iche na ya bụ ahịa na ebe ndị ọzọkwa. N'anya even everything even in na-eme peacefully gosi gị n'udodo and even that is something to emulate. Ihe je celebrate bụ na n'ịnọ ndụ etinye ya naanị, so the celebration is that na n'ịnọkwa ndụ dị ji pụta. Ịwa ji nakwa ịwa achịcha bekee tinyekwara ikpupụta akwụkwọ ọfụ, inyekwa nzere nyegara ndị Board of Trustee nakwa iti mmanwụ bụ ihe ndị pụtagasịrị ihe na mmemme ahụ. Ya bụ otu wekwara ohere ahụ wee tụnye ndị merili na Old Agwata Union Unity Cup nke a gbara n'afọ 2022 ugo mmeri.